Ndị be anyị ụtụtụ ọma na efifie ọma abalị ọma asị nke onye shiri na zere n'ụtụtụ ka m fụtara wee na-afụ ife na-efere mba ụwa ndị na-akpọ ma na-akpọkwanụ m ife bụ maka gịnị maka ife ame n'ọba maka ndị ntọrọ mmadụ tọrọ nwatakịrị anamụrụ ọfụ n'ọba nke ndị sekuriti ọba napụtara ndị sekuriti ọba napụtara anyị na-asịfe ekene dịrị fa n'ife ha mere ha gbara ezigbo mbọ maka ọrụ nchekwa oge niile ka m na-ekwu na ọrụ nchekwa bụ mụ na gị ka ọ dịrị onye ọbụla ife kwue ka ife ha si wee dị mana ya bụ ife mechakwara n'ikpeazụ bụrụkwa ife anya mmiri ife mwute wee nyelụ nwata nwaanyị ekunyere ya bụ nwa a na-akpọ ya mama Sonto obi n'ọba. Ọ bụrụ maka gịnị na afụta ka onye nwe nwa bịakwute ndị sekuriti ọba den akpọ mama Sonto nakute ya bụ nwa ekutekwa ya bụ nwa sikwa odihi kụnyekwa ya onye nwe ya bụ nwa enwecha aṅụrị den nyanwa ka mama Sonto nawaziri olu na mgbede ya onye isi ndị sekuriti osino one of security gbanitekwa n'ọkwa bịakwa na-asị ya kedu ife kpatara o ji wee mee gịnị o ji wee kunye fe nwa ahụ ọ sị ọkwa unu nwasị m nwa unu kute nwa ahụ na afụgo onye nwe nwa n'ihi unu onye nwe nwa okwukwa nwa ahụ mee gịnị kunyekwa onye nwe nwa ọ sị na ife mere bụ na o ji achọla ya ego o ji eji were gbanye mmanụ ụgbọala tumtum na ọ bụrụ na o meghe ya na ọ ga-akpụgharị ya na ọmakwa ife ọ pụtara so mama Sonto mee gịnị si ka ekwana ife bụkwa nke a bụ ọ ga-abụ na ọgọ o mere abụgo ya ajọ ife ya bụ ife bụrụ ife anya mmiri bụrụ ife na-agbawa obi bụrụ ife ọ ga-abụ onye ọbụla na onye bụ ife ọ gaghị enwe afọ ojuju mama Sonto na-agwakwa m si na ọ bụrụ ọdịna ya obiri na ndị a na ya ejighị ego na ya enweghị ego ọbụla na ya biri n'abalị ihi ife na-eme ebe oge mgbede na osikwa ebe n'abalị ihi galịbakwa n'abalị ihi jee chọba onye ọ natara ego wee nata 2,000 naira na bụ n'udo dị were nye mee gịnị nyekwa onye sekuriti o wee pụwa nye ka mama Sonto na-akwa akwa na-ebe akwa sị o mere abụrụgoro ya ajọ ife den ọsị ndị mmadụ unu tinye ọnụ ya bụ okwu ya bụ ife wee bụrụ ife gbalụ m anya mmiri nsị na m ga-apụta n'efere mba ụwa ka m kọwapụta ya bụ ife mma etinyere unu akara mama Sonto unu kpọọ ya unu jụọ ya bụ ife den o mee ife unu nwere unu ji eji wee kasịkwa nwaanyị obi unu akasie mana nke bụ mmegide mama Sonto abụrụ onye ọba obi na ọba were eme biznes ya ndị be anyị gerenụ voice rekọdụ mụ na mama Sonto mere ka m si wee kpọ ya ka o si wee gwa m ife niile nke ka a na-akpọ authentic information biko na-esonyekwanụ n'ife m na-eme ma tụsakwara m ozi a ma gbasara m aka m bụkwa onye nke unu Maazi-UC ka emesianụ biko isi nọ n'ọba ka ife emere adị and isi nọ mbọsị Tọzdee gara aga mbọsị ha bịazitụ ụdị nwa ekele dịrị onye nwe anyị tupu okike abịa ma ya akwụghị ụgwọ a na-esed mmenu meseji afụgo ofụkwa ife ekwezighị ezi denụ nye ka ntị ka m bịa njụa m ọfụma ekene dịrị ndị sekuriti ọ bụ ma ndị sekuriti ọba na-agba mbọ ana m afụ ha n'ihu akwụkwọ ọfụma a na-agba mbọ ọkwa maka ndị a mesikwa ya ka anyị na ndị a gasịkwara ije anụnwa ofu onye n'ime onye isi eshikwa n'azụ chukwu n'azụ wee bịa n'abalị ụnyaahụ ya bịa ime m arest isi ka ihe mmiri ị na-abịa ime m arest ọsị m na ihe eji agwa m okwu akịta bụ na ihe abụrụ smoke isi ọ na-abụrụ smoke sokwa onye nwe nwa bụ ihe bịakuru nwa ndị ọnwụ na ofube m n'ime ụlọ osisi kwunye onye nwa na ya ma dis man
ya na ebe this man ubi ka ị desi taasị ma ọsị m na nkachakwa ego fuel 5,000 mgbe adịbakwa n'abalị a mma na furo gadị ọṅụṅụ mgbe adịbakwa n'abalị nwa mmadụ ka nji agbata 2,000 nwere nye mgbe ndị nọ na be n'ebe a rie ọkwụrụkwa m ụgwọ ọ rapụ m gasị ike maka ihe o ji mee ya bụ na ya bụ onye sekuriti ka o ji wee mee ya nakwa ọgbakọta ka o ji wee mee ya atị n'abalị ya isi Chineke nna dị n'igwe ọ bụrụ na onye nyere m ibe 10 naira n'okwu a niile fọ ma sị ma ndị na-akpọ m na fụrụ onye nye m 10 naira n'Onitsha Chineke nna ka ihe ọma bụ ihe ọma abatasịkwa n'amaka ọzọ ọ bụrụ na nwere ibiri maka dị manụ bụ nwere ego rekwest na si ya nye m ihe mere ya in face of my God ka m ji wee mee ya mana efere m ihe ọma m mmezi mecha bụrụzie m ihe ọjọọ ka ọ bụ ndị Chineke na oge bụ onye na-akwụ ụgwọ ọrụ ọ kweta na gọda ị ma afa dị sekuriti ma afa ya mana sị na Arinze ka ọ kpọrọ ya ka ọ gịnị Arinze oke ife m ebe na m ga-etinye ihe n'iru akwụkwọ ka ndị ụwa na-ebanye bụ ife anya kata ma mbọ niile ị ga-abịa ịgbacha na iwere obi niile gbaalụ mmadụ mbọ maka ndụ ndị nche kwesịrị chekwakwuo gị sef abịakwazie nazie ka ha megidezie ha because of gịnị onye ka ha mere m anọgide m n'iro n'abalị ọkụ ebe 11 o'clock ebe a na-akpagharị m si ha arapụrụ m esiri m nwa mmadụ ezuru ebe onye a ga-atụ akụ nwa wee pụọ amara m nna ya amakwuru m ukwu n'ibi ya ọkwa ihe eji eme ka m kwesịrị ime ihe ahụ nchekwana ma nne m nsogbu adịrọ ya ka isi wee kwu ya m na-esi ụdị ha were mee gịnị doo ya n'iru akwụkwọ ka eneba ya anya bikos ya bụ ife ọ dịrọ mma ọfụma ọ dịrọ ọfụma dị mmecha m na-ezitezi ha ozi na-agazie okay and you too bye bye ka afa gị Mmasonto okay onye ebee ka ị bụ n'ọba gogogogo ọ bụrụ m onye ọba abụ m stranger okay nsogbu adị mma etinye n'ihu akwụkwọ mma ahazi etinye n'ihu akwụkwọ ngwa mma anachi ha azụ ngwa na-agazie ndị be anyị ifuru na-afụgo ka ya bụ mmiri si wee zoo gbachaa ụnụ afụgo ife nwaanyị mmadụ kwuru maka ife ọma o mere wee kunu ya bụ nwa were ego ya wee na-efidi ya bụ nwa dishọ na nwatakịrị a dị ndụ bifo enweta ndị nwe ya nụ ọ bụrụzie na nwatakịrị nwaanyị mmadụ mere ife ọma iji wee chekwaba nwa ọ bụrụzie ya ife ọjọọ ndị sekuriti ọba ọ bụrụ na ife a unu mere nwaanyị a bụ eziokwu especially that man mere ya bụ ife na ọ bụ eziokwu ọ bụ ife jọwu udene na njọ ma siwekwa nkakwu n'isi unu kwesịrị ịrịfọnụ nwaanyị ego ya ọ bụ bikos na ọ bụrụ onye ọba na obi ebi n'ọba kpatara unu ji eme ya bụ ife n'ihi na mmata na ọ bụ na onye ọba unu enweghị ike ime ya bụ ife ndị be anyị tinye n'ọnụ n'okwu a kpọkwanụ this woman o nwee ife unu nwere ike ịtụnyere ya unu atụnye ya ma kasie ya obi ọ kwụsịkwa ka ọ ha n'ọnụ abụ m Maazi-UC gbasara m ozi a ma sonyekwala m na ife onyonyo m na YouTube page. Bye for now.